Welcome back to Speak Igbo Today. This is Lesson 3, Standard Igbo versus Everyday Spoken Igbo. Nabata ọzọ na Speak Igbo Today. Nke a bụ ọmụmụ nke atọ Igbo izugbe n'Igbo a na-asụkwa ụbọchị. In this lesson, we'll talk about the difference between the Igbo you learn and the Igbo people speak every day. N'ọmụmụ a, anyị ga-ekwu maka ọdịiche dị n'etiti Igbo a na-akụzi n'Igbo ndị mmadụ na-asụkwa ụbọchị. Standard Igbo is a form of Igbo created for teaching and communication. Igbo izugbe bụ ụdị Igbo ekere maka ịkụzi asụsụ na ikwurịta okwu. It brings together features from many Igbo dialects. Ọ na-ejikọta ife sitere n'asụsụ Igbo dị iche iche. Standard Igbo is used in schools, books, radio, and language lessons. A na-eji Igbo izugbe eme ife n'ụlọ akwụkwọ na redio nakwa ọmụmụ asụsụ. This course teaches you Standard Igbo. Usoro mmụta a na-akụziri gị Igbo izugbe. Everyday Igbo is how people naturally speak at home and in their communities. Igbo a na-asụkwa ụbọchị bụ otu ndị mmadụ si asụ Igbo n'ụlọ n'obodo ha. This Igbo may include dialect words, slang, or shortened expressions. Igbo a nwere ike ịgụnye okwu mpaghara, okwu mkpirikpi, ma ọ bụ okwu a na-eji mee ife kwa ụbọchị. You may hear different accents or expressions from different regions. Ị nwere ike ịnụ ụda onu na okwu dị iche iche site n'ogbe dị iche iche. No, this should not worry you. Mba, nke a ekwesịghị ime ka ị chegbuo onwe gị. When you learn Standard Igbo, you build a strong foundation. Mgbe ị mụtara Igbo izugbe, ị na-ewu ntọala siri ike. With this foundation, you will understand most everyday spoken Igbo. Site na ntọala a, ị ga-aghọta ọtụtụ Igbo a na-asụkwa ụbọchị. Over time, your ears will adjust naturally. Ka oge na-aga, ntị gị ga-amụta n'onwe ya. This course starts with Standard Igbo to give you clarity. Usoro mmụta na-amalite n'Igbo izugbe iji mee ka ife doo gị anya. As you progress, you will hear more natural, everyday speech. Ka anyị na-aga n'ihu, anyị ga-amalite ịnụ Igbo a na-asụkwa ụbọchị. At advanced levels, you will hear stories and conversations spoken naturally. N'ogo dị elu, anyị ga-anụ akụkọ na mkparịta ụka ekwuru n'ụzọ nkịtị. You are not missing out. You are learning step by step. Ị naghị efu ife ọbụla. Ị na-amụta n'ụzọ nwayọ nwayọ. Do not try to learn every dialect at once. Egbu na ịmụ asụsụ mpaghara niile n'otu oge. Focus on listening, speaking clearly, and building confidence. N'ezienụ anya n'ịnụ ntị, ikwu okwu nke ọma, na iwulite ntụkwasị obi. Fluency comes with time and practice. Ike ikwu asụsụ nke ọma na-abịa site n'oge na mmegha. In the next lesson, we'll talk about how this course will teach you Igbo from beginner to advanced. N'ọmụmụ na-esote, anyị ga-akọwa
otu usoro mmụta a ga-esi kụziere gị Igbo site n'ogo mbido ruo n'ogo dị elu. Thank you for learning with me. See you in the next lesson. Daalụ maka ịmụ ife na m. Ka m fụ unu n'ọmụmụ na-esote.